ike n'odogwu onye ọgadịlị mma ma mmadụ ka na-agwọrọ anụ odogwu na Malaysia oji ego eme ọkọ odogwu amụrụ n'Enugu emene ka isi eje onye ọmara ihe adịghị jidekwa gị ji nwanne m ibe adịgo mma Muti n'olu gbakọta n'ụwa ka ntụnye ụlọazụ n'eti mụrụ onye na-eme ọgọdọ n'ụwa ọ dị afụ njọ ọma ọ ga-adị afụ njọ ebele n'oyimo ka Chukwu nyefego ebele ụmụnne m asị m ka Chukwu nyefego nyefe obi eji eri ego maka onye nwere ego adịghị eri ụmụnne ya nọ n'abụbụ adịghị ama aka nwanne n'iwe olive o jidome na Malaysia ya dalụ chifu ojidome odogwu n'ihi ya n'ihe odogwu amụrụ n'emene ndị mele ọgọ na velika ndị nyela aka bala ụba ọmọgọ melie gaba mbọsị Chukwu kere gị n'ụwa ọ kere ifi ga-abụ kwesị na nke ikpeazụ a ị ga-ebutere ike na nke ikpeazụ a ego gị gwọ nwa n'azụ ojidome onye ọma na ihe adịghị ezigbo mmadụ adịla ọbeja ịbụrụ nke ikpeazụ a ịbụrụ ike nke ikpeazụ a nwanne nọ ga-akalịsị ya olisa ya gozikwe ihe chebulego ụmụ na amụ doziela bụ ndị emene ma ndị nọ n'ụlọ ma ndị jela wee onye mojidome emeela ụmụ Igbo na Male ụmụ Igbo n'ụwa niile ndị egwu mụ na-asụ ụzọ onye ọmadịghị adịghị m ya mụ na-ekwu okwu obodo ekwelugo n'ebe ka anyị na-eje ka anyị ejebe n'ụwa ka anyị ezute ezi nwa oguru ka anyị na-eje na-emene na n'Ikede n'Ugwu steeti n'ezinụlọ ebe amụrụ ya Ede Nwangwu ndị ọma ebe afọ ka anyị na-eje ka anyị ezute agalaga nwa ebe amụrụ odogwu kalaka ebe amụrụ onye ọma ojidome nwa mama oya nwa odogwu ojidome nwa na Malaysia Chief Philip Nnabike Nwangwu CEO Mr. Phil Nnabike Global Limited onye ọgadịlị mma Chief Ojidome kene yo onye ọma n'ịga adịlị mụ kwa mmadụ ga-eji aka Chukwu wee site onye nzọpụta onye ga-enyela obodo aka o wee bụrụ n'ezinụlọ Chief Oyos Ede Nwangwu ya na ezinne ya Mrs. Azuka Ede Nwangwu babu nne na nna mụtala odogwu
binu zuru ike na ndokwa maka si na ọ bụ nwa na-emechi obi ndị nwa na-ebichi obi o jide mesi mụ kedu unu ebe ọ bụ n'ụlọ na mmanụ unu na-enwe aṅụli ọnwụ ajọka ọnwụ nne na nna jọgbu onwe ya ka mkpụrụ obi bazuru ike na nnukwu o jide m wee gbaba mbọ ọfụma ngozi Chukwu weluo ya aka ọ sị na ya ga-eje obodo oyibo ka nje obodo oyibo ka nje bụrụ ike wee nọtakwuo o wee jee Malaysia o ruru na Malaysia ife na-agalụ ya ọfụma maka o nwere obi ejeri ego o nwere ndị ọ na-enyela aka ọ na-eme ọgụ ọfụma ọgọmelu ndị mmadụ ya gabaji iweje ya echichi wee gboo ya ojii dome ya bụ treasurer Diamond Friends International Club of Malaysia bụrụkwa treasurer Excellent International Club of Malaysia ya bụkwa treasurer Enugu State Union ya bụ 042 Bishop Branch ya wabụkwa treasurer na ndị Rachaga Progressive Union nke dị na Malaysia otu odogwu nọ n'ime erika ojidome ọmọgọ melọgọ gaba ike ojidome wekalịsịa o wee chọba onye ga-enyelu ya aka wee chọba nwaanyị malụ mma o wee chebe n'Ogoja na Cross River wee chetachalugo nwanyị ọma o wee chọta n'ụlọlọ Mrs. Latifa de Osodieme lọ́nà Jidome nwanyị ọma malụ mma afụ nwanyị ajụba n'ụdị ya ugogbe nwanyị ọma malụ mma mama nye boye ọkwa ya nwe Lati dishwash ego binu nwanyị ọma n'aka na ihe Ojidome dịghị isi m kene Chukwu wee gozi ụlọ ọfụma wenye ụlọ agadaga nwa wenye ụlọ madị mmanụ mma Masta ọ dịrị Chukwu mma Nnabụike yeah boy Chukwu wee gozie ya wite adọma Adachi Miss Kasiem Obi Nnabụike ife abụmọma Chukwu ji wee chọọ gị mma onye Ojidome udogwu na Kuala Lumpur ọmọgọ na Mali Ojidome n'ịga n'ili mmụọ n'ịga dị ka echi n'echi adị anwụọ onwe olive gwalụ mmadụ wesifa n'elu ụwa investmenti amaga mma investmenti abụla ọsọ moto ọbụla ọsọ sụlalụ investmenti dị na mmadụ n'ife iji ego onye nwere ego mmadụ nọ n'onye laka ụmụ okorobịa ole ka onye ego laka ibe a bụ okwu Igwala anyị Ojidome biko mele ọgọ gaba n'ilu
ọgbọ ga-abịa bụ njọ ezigbo yi m n'ịgadị ojidome odogwu n'ịgadị n'ime onye mama ezi aba jidekwa ka iji ya bụ n'ife na-eme amaka chukwu gosigbe ihe ya nye gị ndụ ogologo ihe akụ aka ihe enwe na-ebelu gị ha ogologo si muje kene o kamuje kene ndo muje mono kamuje kelu munne ya o kamuje kene ko nebara nebeni sifa kuno kadiri ndemene ma o umwe mene nina na homa na brodo no gadinu mma Body village to kemebere mene o Body village to obodo agozi na agozi okwenwelo oguru wesie otukwu wesie amechi Konsha bụ village mebere emene ụmụ emene ọ ga dị n'ụlọ na mma o Wesi muje kene umunne ya ndị nọ na mba ma ndị nọ n'ụlọ ndị a na-akpọ EUYDN ya bụ Emene United Youth in Diaspora and Nigeria Osimu kenelefa Osimu jekenu munie Noma muje monu Kaijenu jesu dodobu Ebu Shema And admin Chief Ogogo Igwe Nwede Zero D Movie Dogu na Germany Wonyo gadele ma Zoro movie biekene o Zoro movie ekene o Odogu na mekene yo Odogu na Germany dalu o Chukwu gozie iyo Ya gozi kwenu mulamu Ifoma kanyi na yo chukwu Ojidome Osimuje kele ngibu odogu Anyị wee kunie wee jebe Kampala n'Uganda ka anyị jee the vice chairman onye ọma eji amat Chief Osita Nome yawa bụ vice chairman oge na-ememene Nanya kene yo Nwanne gị si mụ kene yo Ọkwa gị bụ vice chairman Emene United Youth in Diaspora Yana Nigeria Ogene ni adịlị m Onye ọma meji aba Anyị webulu bekene Wejebezie United States of America Kaijezute secretary Onye oga dili ma o Mr. Manabu Joko Odogwu na mekane yo Dennis Washington Onyoma Onyoma niga dili muo
Odomesi mokene iso n'ife na-eme odogwu igalika dalụ secretary ụmụ ememe ndị nọ n'ọfịa ma ndị nọ n'ụzọ ewebula egwu m wee gabakwa South Africa ka anyị na-eje ka anyị ga-azute n'odogwu ka anyị ga-azute n'ezi nwa Onyoma n'ọgadili mụ Mr. Chekube ugwu okolo odogwu n'ịgadili mụ Franco Baresi nwa mama odogwu n'ịgadili mụ odogwu na South Africa Franco Baresi nwa mama Onyoma n'ịgadio odogwu na South Dalu Ojidome Ozimu Keneyi odogwu n'ịgadili mụ anyị ewekene Mr. Evaristus Nnamchianeke Evari onye bọọlụ udogwu nọ n'itili eme mma Evari onye bọọlụ bịario Evari n'ịgadili mụ Evaristus odogwu na mekene egwuole mie na mbụ aga m egwukwe ya ọzọ ka ịnụrụ emene bụ ne ana nsọ ana chukwu doro mma ojidome nwa mama odogwu n'ịgadili mụ emene nwere mmadụ ma nwere ndebi ike soro balụ odogwu na mekene ka anyị ga-anụ n'ilu ga anyị na-aga na ị na-azụ ụgwọ nwụọ ka anyị ga-azụta ebe nụ na-emene ebe ka anyị na-ejesi bejọn ka anyị na-eje ka anyị ga-ezute odogwu esi nwa Christopher Igwe nwede Bishop nwa mama Bishop nwa mama odogwu na meka n'enyo odogwu eme na-eji aba Onyoma na Bejọn Dalu Onyoma na Bejọn Dalu Chukwu okike gozie yi ọmọgọ melie kaba anyị webulekere ka anyị gabazie na Warri nke dị na Nigeria wee zite onye na-ejele Chukwu ozi Pastor Ezeaka Onome our pastor in the house ebele gị na-emelu ụmụ eme n'ife uwe na-emepe ụzọ anyị jebenu chebezie ka anyị jefu n'odogwu ka anyị jefu n'onye jemọnụ ọkwa China ka anyị na-ejezi ka anyị jezu udo ezi nwa Chekube Nnanchi udogwu na Chiko odogwu na Chiko bịakene onye ma bịakene onye na-ekwu nwere ọ na-eme ọgaranya n'ịgadili mmụọ Ojidome nwanne gị si mụ kene Ojidome na amale ọmọgọ si mụ kene odogwu na Chiko anyị ejebenu ka anyị jezienu na Qatar anyị ejebenu Qatar ka anyị jefu na onye jemọnụ Onyoma n'ọgadili mmụọ
aghala nwanne ya onye aghala nwanne ya nwanne bụ ifeọma ụmụ ebele n'unu gadịrị mmụọ unu gadịgechi maka na-echi adị agwa gwụọ odogwu si mụ kanụnụ niile oji domeni bụ odogwu ọmọgọ si mụ kene anyị ewebulekere wee jebezie South Africa ka anyị ezutezi nwa Mr. Ifeanyi Ede agbatuo na South dalụ odogwu meji eme ọnụ agbatuo na ịga dịlị mụ Ifeanyi Ede dalụo agbatuo na South Africa odogwu amụrụ na-emene n'ịga dị ikechi ọmọ ga-adị afụ njọ ịnụ na melokojebe Chukwu agozigoyi anyị eweje kenekwa Malaysia ka anyị na-eje anyị si Malaysia anyị emekwa Nigeria ka anyị ji ekele Mr. Chukwubede Nnanyelugo na-emene udogwu garịlị mma akụgịdị na Malaysia akụgịdịkwa na Nigeria udogwu garịlị mma ezigbo kozi gị si mụ kenekwa anyị ọmọkọ ara na-azụ nwa na Malaysia oji dome ọya si mụ je kene gị maka ifeji amodogwu ifeomele onye ọma Nnanyelugo banyi odogwu ndị ga dịlị mụ odogwu na mekene yi odogwu na nemene Nnanyelugo n'ịga adịghị echi Nnanyelugo onye ọma anyị eweje kenekwa Mr. Ikechukwueze nwa melife na Chiko nwa ha yo anwa melife na Chiko dogwu na mekene akụgịdị na China akụgịdị na Kampala gedi na Uganda odogwu na mekene yo nwa melife na Chiko odogwu ndị ga-adịga echi adị anụ agwụ nwa melife na Chiko odogwu emene ji eme ọnụ ezi oyi mmiri ga-adịlele anyị weje kenekwa Sunday Igwe Nwede Sọni onye nke anyị odogwu na Greece Sọni onye nke anyị odogwu na-emene nwanne mụ na mekene yi ọkwa Kristi ka ị na-eme mma ojido mesi mụ kene unu mụ kene ndị nwere ma ndị nọ n'ụlọ ma ndị n'obodo oyibo anyị eweje kenekwa Mr. James Agbo ugwu odogwu na Kolkata India onye ọma n'India odogwu na mekene yo
mesi m kene ọgaranya anyị eweje kene kwụọ Mr. Ifeanyi Ede Dogogbu Owele na Kuala Lumpur Owele na Male Owele na Mekene yo na Mekene na yi ọmọkọ ni gadi Owele na Kuala Lumpur Ojido mesi mu kene yo Owele ni gadi Odogwu emene Enugu jigemon anyị ewe kenekwa Mr. Eddie Umebeze onye ukwu na South Africa Eddie Umebeze na lụọ onye ukwu na South Africa Odogwu na mekene yo onye ukwu na Zaturia nwemene jemonu Odogwu ni gadilimu Onyomani dome Onyomani eniyo Amado kana borano Odogwu na Malaysia Ojiebe mogo Odogwu amuru n'Enugu Emene kisi eje Onyomani eniyo Idegwa kiji nwannem Ifeoma ka imayo Obodekwelu Kene Uchenna Ugwu Nnamchi UC na South Africa onye ọgarele ma UC na mekene yo ojido mesi mu kene yi Anyoma na South Africa dalu Uchenna Ugwu Nnamchi UC na nyekene Anyoma ni gadi anyị je kene kwa Mr. Edward Igwe nwere Mayor na Kuala Lumpur Mayor na nyekene yo Odogwu amuru n'emene na n'ikene n'Ugwu steeti Mayor na Kuala Lumpur Mayor ni gadilimu na Malaysia kinemem Onyoma ni gadilimu Ojidome simu keneyi Onyoma ni gadilile Mr. Edward Odogwu Mayor na Kuala Lumpur anyị eweje kene Mr. Afamu Nnamani Onyoma na Bongo Odogwu na Bangladesh Odogwu n'India Onyoma na Bongo Odogwu na mekene yi Ezi oyi niga dilimo Niga di kechi ma kechi edi anagwakuo Onyoma na Bongo Imesi nekene yi anyị eje kene Mr. Anthony Uchenna Nweke Nome onye ukwu na South Africa Yesi nwa meneje mọnụ Onyoma niga dilimo Odogwu na mekene yi
onye ukwu na South Africa odogwu na mekene gị ojidome mụ kene yo dịka dịka akwụvolo na-emene unu nwere mmadụ ma mmadụ ga-eji aka ebumekpuru kene bụ na odogwu n'ihe ọma na ọ ga-emelụ nnụ ngozi ka unu ga na-enwe kọmpini juru na-emene international airport ma niile juru na-emene ifeọma dị si na-emene agamniru dị na-emene ụmụ yutu na-eme ọfụma ụmụ emele na nyegede n'ụnụ agamniru ganyere anyị otu furu ụmụnne n'anya ndị mene n'ụnụ ma aba nwanne unu ma ehi nwanne Chukwu okike debe unu ifeọma ka mụ na ya unu ọfụma ndozi unu ga na-enwe ego unu ga-agwọ nwa na nzu ezi oyi na ọ ga-adịla unu mma udo ka anyị na ya dozi Chukwu n'oge runu ada anyị ewebula ekele ka anyị jee kene odogwu na United Arab Emirates anyị na-eje ka a ga-ezutezi nwa Mr. Friday mba mobility na United Arab Emirates mobility nwa mama odogwu mụrụ n'Enugu na-emene ka isi eje mobility nwanne m ihe ọma ga-eme na ndụ gị anyị eweje kene Mr. Emeka Nnamani udogwu na South Africa Emeka Nnamani dalụ onye ọma na-enye adịlị mụọ ojidome mụ kene na South Africa ka ị na-eme mma udogwu kala aka n'ịga adịlele anyị ewejebezie India ka anyị na-eje ka anyị ga-azụta odogwu Anene Nnamani nnukwu nwa n'India Anene Nnamani na-alụọ nnukwu nwa n'India odogwu na anyị ekene Anene Nnamani bịa nnukwu nwa n'India ka ị na-eme mma ọ sịkwa m je kene Mr. Nnamdi Ede Nadi Concept onye ọma na United Arab Emirates Nadi Concept Nadi mekene yo odogwu n'ịga n'ilimo ọmọgọ dị abụ njọ Nadi Concept dalụ Nnamdi nwa mama onye ọma n'ịga n'ilimo anyị ewebula ekele ka anyị jege n'odogwu onye ọma abọ Johnson nwoke ka nwanyị mma odogwu n'Indonesia ya na South Korea nwoke ka nwanyị mma onye ọ ga-adịrị mma odogwu n'Indonesia odogwu na Korea agbojosi nekene yo odogwu ndị ga-adịrị mụ mmadụ ga-eji aka nwoke ka nwanyị mma ezigbo
ezigbo yi n'ịga delele Anyeje kene Mr. Kevin Ugwu Mr. K na South Africa onye ga-adịlị mma Udogwu Galaka onye ọma Mr. K na South Africa ojido mesibu keneyi ọmọgọ melie gaba ka ijebesienu Hungary ka anyị na-eje ka ije kelezi onye ọma na Budapest Mr. Ikechukwu Nnamchi onye ọma na Budapest ezigbo mekele yo n'ịga dịrị mụo Odogwu na Hungary daluo Chukwu okike ya dube gị anyị eweje kele Ede Reginald Shinoso Chukwu nọ m nso na Male Chukwu nọ m nso na Male obele nweta inyere ego ọmọgọ n'ịga bio Odogwu na Male jebiri yo Mọla m Chukwu nọ nso Odogwu na Male na Odogwu na Male imesi na-ekene anyị eweje kenezi Ede Nwanwu Ilabuchi Prince Wati na Male Prince Wati onye mama kene yo n'ịga dịrị mụo Prince Wati na Male Odogwu amụrụ n'Emene onye ọma n'ịga dịrị mụo nwanne gị si mụ keneyi yo ibe ọma ka ya na yo Chukwu ndozi ka na yo Chukwu ojidome na Male ya nwasi mụ kenugwu EU YTN MNA United Youth in Diaspora and Nigeria ojidome ọbịa si mụ kenugwu ọ ga-adịrị ndị Emene niile mma ọ ga-adịrị ndị Enugu steeti niile mma ọ dịgolo anyị na mma eweje kenekwa onye ọ ga-adịrị mma Mr. Kevin Ugwu Mr. K na South Africa ife mmelụ mma onye ọma ị ga-adị ka echichi adị agwụ agwụ ife mmelụ mma ife mmelụ mma Mr. Kevin Ugwu Mr. K na South Africa Odogwu onye ọ ga-adịrị mma ojidome si mụ kene ọmọgọ n'ịgadị ojidome ọmụ ya si mụ kene ka anyị ji ekene n'Odogwu anyị ekele n'onye njem ọnụ onye ọma n'ịgadịrị mụ Mr. Ede Christian Chijoke CEO Mba Holdings Limited Odogwu na UAE onye ọma mekene yo onye ọma mekene yo Ede Christian na lụọ onye ọma n'ịgadịrị mụ eweje kenekwa Prince
Buckley Nnabugu Okolo Banki na South Africa Banki na mekene yo Ojido Messi mukene Odogwu na South Africa daluo Banki le Onyoma niga diri mu Anye weje kene Prince Kenneth Shidobe Okolo Agune Shibe one nemene Odogwu na South Africa Agune Shibe bia Agune Shibe Odogwu nemene bia kene Onyoma na South Africa Odogwu niga dirimo Mmadụ keji aka Anye weje kenezie Prince Chukwudi Okolo Eze kwesịrị one na Nike Ogbuzuru na Kano South Africa Ọkwa gị bụ founder Nike Ọhụkwu na South Africa Onye oge adịlị mma Eze kwesịrị n'ịga n'irimu Eze kwesịrị onyoma Odogwu n'ịga n'irimu Odogwu mekene yo Onyoma na South Africa dalu N'ịga n'iyo Ojido Messi mukene Onyoma n'ịga n'ilele Eze kwesịrị one na Nike Ogbuzulu na Kano Ka ije kerezie Rafael Nweke Nome Beni Intiti na South Africa Beni nwa mama Beni Intiti Odogwu Onyoma na South Africa biakene Bianu n'Ojido Messi mukene o Onyoma niga n'ilimu Anyeke nunu nine o Nagari nunu ma o Chukwu okike ya gozi unu Ojido Messi mukene Umu emene Chukwu bunu nazu Ifeoma su naga Chukwu okike ya gozi unu Kale n'Odogwu ka ijele nyoga dịlị mma Chinko ka anyị na-eje Odogwu na-enye kene yo Onyoma ga dịlị mma Chief Monique Nweze Akụnetigbu ilo na-emene Onye eze na Chinko Anya ụmụ Igbo ji afụ ụzọ na China Anya kene Odogwu kalaka Akụnetigbu ilo nwanne m Onye eze na Chinko daalụ Owesi kenekwala ya Uriakụ ya Nwanyị ọma malụ mma Ọnụ n'ugwu onye eze Lolo Joy eze Ugogbe eji afụ ụzọ Ọnụ n'ugwu onye eze na Chinko Nwanyị ọma dị mma Ka ije kene n'Odogwu kalaka Ka ije kene onye njem ọnụ Odogwu ikali ikebio Anyị eweje kene Chief Nnamdi Mba
ọfịa fụlagụwa na n'ike alụlụ n'ike ka isi eje udogwu ọgarịlị mma ojido mesi m kenesi gị n'ife imeli ya na omeọgọ ga-adịlele omeọgọ mele ọgọ gaba ifeọma na amụta ifeọma ọgụ imeli ojido mee ọ sị na mụ keneyi odogwu ọ ga-adịle gị mma onye ọma ọbịa bụla ego odogwu ọbịa bụla ego odogwu odogwu ịgala ike na lụọ o wee sị mụ je kenelu ya lọlọ Chichimba anyanwụ ụtụtụ nwanyị ọma malụ mma ugo gbabịa na ebe kene ihe odogwu dozi m mụ kene ihe ọbịa gụla gosi m kene ọbịa ojido mene kene yo ọmọgọ mele ọgọ jebe ọgọ na mụta ọgọ n'ilu ojidome kọmpini dị n'emele Inofin Plastic yo NNPC emene roofing company International Airport Anico Motors Airport Space Yanumu Hotel Manuma emene welife alemene bananso emene roofing company Party emene alemene baloma